kenen Igbo rien Igbo bata zuenuo obi eziokwu obi eziokwu eziokwu bụ ndụ eze ọhadụrụma eze na-achịkọta Igbo niile papa ndị Igbo oke osisi na-enye ndụ ovu onye na-aga ọbata ụlọ adị mma aka ji ọbọ ndị Igbo niile na Ghana arọ nke a magbuo onwe ya anyị esegị nnọọ ndị ichie mma mmanụ papa anyị abatago papa na-ata oyoyo anyị wee na-asị na anyị bụ ọkwa nzu n'aka n'obi Igbo na-ebiega nnukwu nna anyị Eze Igbo niile na o jesigo bata ka ọ gụọ anyị ndụ anyị niile bụ ndị Igbo niile nọ na Ghana ka Eze Igbo gụọ anyị ndụ arụ ịdị mma na ibe akwa ka ibe enwe ngozi nke 2026 o jesigo na mountain buru ya nata ka o releaseela anyị ya taa Igbo kara aka Igbo kasị Igbo Chukwu ebuka onye obi obere onye ọma ụlọ ihe dị na mgbachi ike n'udo na ịhụnanya onye ime eluigwe anyị kelele gị chi ebube Chukwu okike abịa onye ndụ nọ n'aka onye ike nọ n'aka anyị kelele otu isi wee duo anyị n'afọ 2025 duru anyị n'udo duru anyị n'obi ọma duru anyị n'obi ọma duru anyị n'ahụ mgbachi ike ịgwa ya ụmụ nwoke na ụmụ nwaanyị n'afọ gara aga iwepụla anyị ndị ọjọọ wetara anyị ndị ọma ndị ajọ mmụọ niile kpere ike ọjọọ ka ha kpagide anyị iwepụrụ ha ndị anyị chere na ha mebiele ihe gwa Chineke hiwere obi Igbo hiwere na gana gị so ha ọwashi na kima ha dị emebi ha ma obi Igbo adị m ọpọpụla kima dị emebi ha ma anyị kwụsị ike kima dị emebi eme obodo ahụ anyị n'anya ụwa ahụ anyị n'anya Chineke otu anyị chikwa mee afọ gara ihe ọma anyị na-asị narị ekele enweghị ha ilu zuru n'afọ gara aga maka ahụ gbachiri anyị ike ụmụ anyị dị ndụ nwunye anyị dị ndụ anyị ndị ụmụ anyị dị ndụ ụmụaka anyị dịkwa ndụ Chineke onye ime eluigwe asị gị narị ekele n'aha Jizọs Chukwu anyị batakwara afọ ọhụrụ ihe afọ 2026 mụrụ ụmụnne m ndị hụrụ m n'anya ndị mụkwa n'anya ihe ahụ ụmụnne m na-anaghị eji m egwu Igbo ejikwara m egwu ọwụ mmadụ niile ga-ekwe ihe a na-eme ụfọdụ ga-ekwe ụfọdụ a ga-ekwe Chukwu asị m ma ndị kwere ekwe ma ndị na-ekweghị ekwe ya dịrị na anyị mma n'aha Jizọs Chukwu okike afọ a batara n'ime afọ 2026 anyị na-ayọ ogologo ndụ a na-ayọ ahụ mgbachi ike a na-ayọ igwọ ọrịa a na-ayọ ọmụmụ nwoke a na-ayọ ọmụmụ nwaanyị a na-ayọ ụgbọala dị iche iche anyị ga-azụkwa ụgbọelu anyị ga-azụ ụgbọ mmiri anyị ga-azụ ụlọ Chukwu biko anyị si ebe ọbụla akụnụba nọ anyị ga-ahụ ya ya nọla elu ya daa ya tụtụrụ ya ya nọkwa n'ala ya epu ma ya ghọrọ ya ya nọkwa na mmiri esi maka ihe na-eri ọba Chukwu biko anyị etofeela ya nri anyị tofeela asụ nwoke enweghị o nwere ụlọ ụmụazị ga-eri Chukwu biko asị m n'afọ ka abịa afọ 26 ị ga-agọzi anyị niile nnukwu akụ na ụba akụ na-eshi ushi akụ ọ ga-akpacha asị ma ọ gwụọla ọgwụ ego yes anyị gwụọ ọgwụ ego n'ime Jizọs anyị gwara aka Chukwu okike abịa Chukwu onye mmeligwe ma na-asịzi shingle by 2026 January ruo end of this year I ga-eme
na business anyị dị iche iche ọ ga-awụ millions of all currencies, billions of all currencies, ma euro ma pounds ma dollars ma cedis ma currency n'ụwa ma nyere ha n'aha Jizọs. Onye ime eluigwe ego spirit na-akpọkọ akụ ebe ọbụla akụ nọ ebe ọbụla ego nọ ị ga-achọ ụmụ Igbo na-abịa. Chukwu enyekwala ya akụ gị gba ya ahụ ọkụ ego ga-akpọga anyị isi n'ime ọhịa. Ego ọbụla ga-ebutere anyị ike enyekwala ya ọnwụ ike bụrụ ka ya ga-ekete anyị kete ogologo ndụ na-agbasi ike kete ịhụnanya. Chukwu okike abịa ama nna ya sị papa ala anyị dị na ha bụ ndị obodo ga-ahụ anyị n'anya. Ihe ọbụla na ha mekọrọ ga-abụ ihe ịhụnanya n'anyị. Chineke m na-asị ọ bụrụ egbe anyị egbukwula anyị. Ha gwa egbe ha ga-agbagbuli anyị. Ha ga-eshishi ha ga-egbuli anyị ma aka shi ha ga-aba ha n'ọnụ. Chukwu biko enwe onye anyị gburu ọbụla nke anyị na-agụ ya ṅụọ nke onye meligwe anyị rụzi ayọ so biko were udo were ịhụnanya were ihe akụ akụ were ihe enwe enwe rụọ ụmụ nwoke rụọ ụmụ nwaanyị were ịdị n'otu gọzie Igbo gọzie Naịjirịa gọzie Ghana ụta akọ ga-adị n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ọ ga-egbu aka ji ọfọ ndị Igbo niile na Ghana ịgọkọ ya ele ọnụ eze bụ ọnụ Chukwu n'ebe ndị mmadụ nọ n'ebe ndị Igbo nọ. Anyị na-ebu ihe ọjị ka a tụrụ nzu ka awa ọjị aga ọjị. Chineke onye eluigwe n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Chukwu okike ọ ga-eduru m si ụgbọelu si vileji gbapụta si akwa erute ala Ghana. Ụgbọelu aga n'udo gaa n'obi ọma ọ daghị ada n'eluigwe ọwụ naanị ma ndị ije niile. Chukwu asị gị nara ekele n'aha Jizọs. Meelu ọmụ migrate protocol team ma ha gbachie ha ike nwanne m niile nwunye m na ụmụ m amakwa m na nwunye na ụmụ nrụkwa mma. Chineke idukwara eri mgbe isi ala Igbo bata n'udo. Ha niile nga ha metara ma ndị ga-eri ụgbọ elu du ha bata n'udo. Ụmụnne m ndị ka emeretara ma ndị ikwu na ibe anyị. Chineke ihe ahụ n'ọjị Igbo so ewetara ọjị wetara ndụ mmadụ ọgba nwa Chineke n'aka. Ewetara m ndụ nye ụmụnne m niile ma Chukwu ngwa nwee nwe ndụ mana asị biko papa nke ime eluigwe were ndụ wee chụọ anyị mma. N'afọ anyị bagara anyị agaghị ahụ ọnwụ anyị agaghị ahụ nrịanrịa anyị agaghị ahụ ihe isi ike anyị agaghị ahụ na asị na nwoke nwe ihe ọ ga-eri n'ụlọ ya. Anyị agaghị akwa ndeptọs onye ọbụla n'ime anyị ji ụgwọ ga-akwụsị ụgwọ elu ji n'aha Chukwu okike mara asị nga anyị kọrọ ji agaghị agba ofe. Afọ ka anyị bara n'ime ga-akachacha mma ahụ mbụ n'aha Jizọs. Onye ọbụla ji egwu akwụ ụgwọ ji Chukwu anyị ga-awụ ndị na-enye enye mana anyị nakwa anyị ga-anata. Anyị na-ana n'ure ọwụ na ihe siri ike. Chukwu biko mana asị ndị Igbo bi na Ghana Chukwu gọzie anyị gọzie Naịjirịa gọzie ala Ghana gọzie ndị agbata obi anyị. Chineke n'afọ gara aga anyị lụtara m Jenụwarị bịa nga aga ọfọ ihe ọma na-emere anyị. Ana m agụkwa ọfọ a n'afọ a si ihe ọma niile ahụ n'afọ gara aga nke afọ ga-awụ times millions n'aha Jizọs. Anyị ga na-akwakwu n'ụlọ ọhụrụ dị iche iche na-arụ na-ere na-akwakwu na-azụ ihe ya na-azụ ụmụ anyị na-agụ anyị biri n'obi ọma ikwuru ibe anyị biri n'obi ọma akpata akụ nyete ndị ọzọ nyetekwa n'anya ka anyị na-akpa aga efufu n'okporo ọ ga-aba ibe buru n'aha Jizọs. Chukwu na-asị obi Igbo ka i nyere anyị sa letewe na Ghana ọwa ajọ mmadụ
Gịnị la anya ọjọọ egbu obi Igbo na asị ka anya kpọọ ya. Ise. Iwe laziri mmiri. Ọ ga-ahụ ihe ọma. Ọ ga-ahụ ihe ọjọọ ihe ọjọọ. Ndị a mejọkwara afọ gara aga gbara agụle ha. Ma ala ga na-achụwa ha. Otu a ka ọ dị. Nigeria achụwa ha. Otu a ka ọ dị. Ancestors chụwa ha. Aja Igbo chụwa ha. Otu a ka ọ dị. Anyị nwa mmadụ agbaghara ha. Ma ndị mbọ nwere aka ekwere. Imejọ ha, a na-ekwe ahapụ. Otu ahụ. Mmadụ ga-ahapụ ndị mmadụ ahapụ. Otu ahụ ka ọ dị. Ndị a mejọ anyị. Ala chụwa ha. Otu a. Elu chụwa ha. Otu a. Ihe ọjọọ zuo ha. Otu a. Ihe ha jiri ga-eme anyị, Chukwu sọ ga-eme anyị. Ọ hapụ ọ ga-emere N'arụ a niile. Otu a. Afọ a ga-ahụ ihe mmanya na anyị. Ka anyị na-ata n'ọjị a. Ọ na-aha ndị Igbo niile. Ise. N'aha ndị Naịjirịa. Ise. N'aha ndị Ghana. Ise. N'aha ndị ikwu n'ibe anyị. Ise. Ebe ọbụla nọ n'ụwa. Ise. Ihe ọma ihe ọma. Ise. Ogologo ndụ. Ise. Mgbasi ike. Ise. Ịgwọ ọrịa. Ise. Ihe ọma. Ise. Mezuru ya ka ọ dị na mma n'aha nna. Ise. Na nwa na mmụọ nsọ. Ise. Eze ọha n'ugbo. Ndị Igbo niile. Mụ na anwụchile. Ịgọ ka ọ ya ele. Igbo mbụ. Nke a nọtụkwa isi. Chineke nna, Chukwu okike, Chukwu nwa na Chukwu mmụọ nsọ, Chukwu na-enye ndụ na mgbachi kere ụlọ ịhụnanya, Chukwu na-azụ oku mgbe anyị kpọrọ ya, anyị kpọrọ nkụta nza, anyị kpọrọ n'ehihie aza, anyị kpọrọ n'abalị aza. Enweghị ha yọrọ na na-emere anyị, ihe anyị batara afọ ọhụrụ 2026. Chineke, anyị na-ayọ gị, Chinaka nwa nwu ọpụra nwu bụ Jizọs Kraịst, Jesu Kristi. Chukwu anyị na-ayọ, sị gị biko, nye anyị ogologo ndụ. Ise. Gwa anyị nrịanrịa. Ise. Na ya ahụ mgbasi ike. Afọ ka anyị bara n'ime 2026 ga-ama mma karịa 2025 n'aha Jizọs. Chineke, ụfọdụ n'ime anyị ihe na-agụ anyị wee ịrụ ụlọ. Ihe na-agụ anyị wee ịzụ ụlọ. Ọ bụrụ na ịrụ ụlọ ma ịzụ azụ na-agụ anyị, anyị ga-enweta n'afọ 2026 n'aha Jizọs. Ya wuru ụgbọala dị iche iche na-agụ anyị, anyị ga-agba ya n'afọ n'aha Jizọs. Ya wuru ụgbọelu na-agụ anyị, anyị ga-azụ aeroplane n'aha Jizọs. Ya wuru ụgbọ mmiri na-agụ anyị, anyị ga-azụ ụgbọ mmiri n'aha Jizọs. Ya wuru ọmụmụ na-agụ anyị, ụmụ nwoke ọmụmụ nwaanyị, anyị ga-ahụ ha n'aha Jizọs. Ndị na-achọkwara nwaanyị na-achọ di ha ga-enweta n'aha Jizọs. Chineke biko, anyị si ebe ọbụla ego nọ, ya nọ n'elu ya ka anyị tụtara ya. Anakwa na ebu ma ya ghọrọ. Ya nọ na mmiri esi ya na-eri ọkpa. Anyị na-akpọ businesses, connections, divine arrangement, divine connection, divine contact. Chinaka ịkpachi n'ihu Chinazụ bịakwute anyị n'aha Jizọs. Chukwu biko, ọnwụ oke ọnwa nke na-eche anyị echiche ọjọọ. Echere ya ga-aga n'ihu. Anyị na-atụgharị echiche ọjọọ ka ọ bịakwute ya n'aha Jizọs. Onye chere ya ọnwụ agaghị ma onye a na ọnwụ zuo. Onye chekwara ihe isi ike, anyị agaghị ahụzi onye ga-ahụ isi ike. Chineke biko anyị sị, enwe onye anyị megidere, aka ya dị ọcha. Ọ bụ egbu anyị egbuo onwe ọwụ ajọ ọgụ. Ndị Igbo so egbe bere ugo bere kesi bere ebere nkwukwakwa ya. Ụfọdụ ọsọ ha ji nga a ga-ebi, onye jire m ga m ga-ebe. Oge agaghị m oshi kpere akwụkwọ ịtụ mmadụ anya. N'ike masị onye bere eke ma bere kwene. Ngara m mma na ego problem ma ga nga. Ọ gaghị ụta n'aha Jizọs. Chukwu ote mụrụ ụmụnne m dị obi ọma na-enwe obi aṅụrị ha. Obiọma itere n'ime anyị, ma ndị ikwu n'ibe ma ndị enyi m, obiọma ga-akọ n'ime anyị n'aha Jizọs. Gọzie ndị iche obi eziokwu, gọzie anyị niile. Otu obi ka anyị ga-eji arụkọ n'afọ n'aha Jizọs. Chukwu nke abịa biko, anyị sị, ala anyị bi n'ime ya bụ ala ga na-agọzi anyị mgbe niile. Nwoke ma nwaanyị bi ga na-agọzi anyị. Ha ga-ahụ anyị n'anya, ha ga-akpọ anyị ashị. Anyị ahụkwana ha n'aha Jizọs. Nke a na-eme azụta ogologo ndụ na mgbachikọtara n'aha na nwa na mmụọ nsọ.